Eze ọdịnala ndị Enugu Aguleri n'okpuru ọchịchị ime obodo Anambra East bụ Eze Chukwuemeka Eri ekwupụtago na ya bụ onye ndu otu IPOB bụ Maazị Nnamdi Kanu bụ onye enweghị etu ọbụla aka ya si wee dị na ya bụ ọnọdụ enweghị ezi nchekwa na mpaghara ọwụwa anyanwụ ala anyị a. Eze Eri bụ onye kwupụtara nke a n'obi ya na Aguleri ka ọ gatasịrị nwatakịrị oge o ji wee lachietezie azụ na njem o mere o ji wee gaa leta Maazị Nnamdi Kanu na Abuja. Ka Amaka Chibụzọ Okoye kọtọpụrụ gị akụkọ a. O si kwu, Maazị Nnamdi Kanu sitere n'aka onye ọkaikpe ya bụ ọkaiwu Ifeanyi Ejiofor wee kpọọ ya bụ eze dịka aka ji ọfọ Igbo si ka ọ bịa ka o nyere ya aka wee gbasaa ozi ọma na aka ya bụ Maazị Kanu adịghị na nọrọkwa n'ụlọ nke a na-anọ ụbọchị Mọnde ma ọ bụ ihe ịma aka n'iru na iju anya nke a na-ahụ na mpaghara ọdịda anyanwụ nke Niger nke gụnyere ịkpafu ọbara, igbu mmadụ, ịtọrọ mmadụ, izu oshi, ịnapụ mmadụ ibe ya ihe ya n'ike na mkparị ndị ọzọ. O kwuru dịka Maazị Kanu si wee kwu ma sị na ọ dịghị atọ ya ụtọ ịhụ na ụmụaka ndị South East anaghị agụ akwụkwọ ụbọchị ahụ ha kwesịrị ije ya bụ akwụkwọ, ebe ọ sịkwa na ọ dịghị mma ịhụ na ndị ọrụ na-anọ nkịtị ụbọchị Mọnde bụ ụbọchị mbido izuụka. Eze gara n'iru ma sị na Nnamdi Kanu kọwara na ọ bụghị ebumnobi ya ịnụkwasị ha ọgụ maọbụ ịkwụsị ebe ha si erite erere maọbụ ego ha ji azụ ụmụ ha. Ọ gara n'iru ma sị na ahụhụ Nnamdi Kanu na-ata abụghị maka mmebi, kama ọ bụkwa onye ndị Igbo ọnọdụ, ma ụfọdụ jizi oge ahụ n'ihi na ọ nọghị ya wee na-arụzi alụ dị iche iche na mkpamkpa dị iche iche n'aha ya bụ nwoke. Ndị ọzọ tinyere ọnụ bụ ndị eze ọdịnala ndị gbatara ka ha nabata Eze Eri na njem nke o jepụrụ, bụ Igwe Mkpunando na Enugu Otu Aguleri, bụ Igwe Johnson Mbanefo na Igwe Emmanuel Ejimofor, ndị nke kwara arịrị na nkwafu ọbara na ndị egbugoro egbu na ije a, ma sịkwazie na mpụ na ajọ ihe na ori akarịgokwazi n'ebe niile, ebe ọ bụ ụfọdụ ndị a na-amaghị bụ ndị na-ekpa ya bụ mkpamkpa na-asị na ha na-eme ya ka a wee rapụ onye isi ndị Biafra, ma gaa n'iru ma yọzie si ka ndị federal gọọmenti dododo rapụzianụ nwoke a na ụlọ mkpọrọ. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.